Daa komjio aya kwa na jio. Tuku ya bade bade. Akwa ese. Ikika he nyere anyị na anyị na-aga n'iru n'iyi ya. Na onye ọbụla ga-abịa n'ebe ọbụla onye ọbụla ga-esi bịa na ọ ga-abịarụ nke ọma. Na anyị ga-emechakwa ya mechaa ya n'udo wee were ọṅụ were nakwa na anyị dị iche iche. Ise ihe dị na ji a bụ ihe inye ekele wee bụrụ ihe bara mmadụ garị. Onye ọbụla gba mbọ ọga ọrụ ugbo ọ bara uru. Ihe eji kwuo etu abụọ o nwere ihe iweta etinye narị nkịta ọ ghara ime karịa nke iti egwu etu ọzọ ọ dị mana ụfọdụ mara na ọ dị etu ibe nne na-abata n'ịkpọchi nke akwa Ndị nne enyi unu tọrọ etu esi gwa anyị ọnya ka ya ka na-eme wee na-atụkwu ụzọ ahụ kwụrụkwa etu ahụ ụmụ anyị wee nwere ebe ahụ maka ụmụ anyị ga-enwe ebe a dọrọ ụkwụ wee na-eme ụmụ ebe a dọrọ ụkwụ na onwe ibe anyị na-eme anyị amụtara ka ya bụ na anyị bụ nna ha ọkwa ya ka anyị bịa biko ka anyị ji adị ije mmiri gozi abụghị ije nke ọzọ. Anyị na-ekele unu ọ ndị ụmụada ka ọ ga-abụ ebupụtara ka nri pasị na bapụ ọkwa anya na ọ ya eme gịnị a ga-ebute nri anyị si na anyị atụrụ anya na unu ga-abịa ma anyị na anyị na-eme gịnị anyị na-atụ asị anyị si na ọ ga-adịrị unu na mma n'elu nna anyị dịka oge na-eze ka ụbọ ndị ide na-ebutere ego a sị na ọ ga-adịrị unu na mma. Ife nna ya unu bụ na emume akpọmji a bụ emume ọkpọtọrọkpụ etu nna nna anyị kpachiri emuji egbo etu a ka anyị si eme nna wee na-asị biko bịa na nnukwu ebe ọ na ndokwa anyị wee na-asị ndị mbe ndị na-agụ eze ekene m unu ndị bịara abịa ekene m unu ana m asị Chineke adị izeri lekwe ndị a na-akọpụtara anyị ji ọjọọ anyị na-awa ji were wepụ maka ya wee gbakọwa ebe a ana m enyere ekene adị ike nke nyere ba wee na-akọpụtara anyị ji anyị na-akpọ ebiri ihe na-anyekwaghị ike bụ ike n'ebe ba nọ nke arụ amaka nke arụ na-abịanị ya amakarịtasị Chineke nna anyị ma arịọ ka ị bịa na-ere anyị ka mgbe mmemme akwụkwọ ndị anyị nọ n'ime ka ọ bụ ọfụma anyị na-enye ya ekene ndị nke ụbọchị na-enye anyị
na-enye ya ekene ndụ ị na-enye anyị na-enye ya ekene ntekwu na-etekwa anyị ọkpata ndị omebe gbogbogiri a na ọya na-ewu nwere nwa kofurantin nna anyị ewere ụbọchị atara ịgba n'aka gị anyị na-arịọ gị nna ka ụbọchị atara amaka chasịa ya chebe anyị ka anyị mee mmemme a n'udo enwechara ọbụla a na-arịọ ichekwa anyị ndị iro nọ n'iru anyị nọ na-adụ anọwa na-adụ anyị nọ n'iru anọwa n'iru nọ na-adụ anyị nọ n'etiti ifere anyị ime n'ebe uru anyị nọ na akwa eji na iri amaka a na-arịakwa ka o si etu a na-ada ka enwe nsogbu ọbụla biko wefu na Chineke anyị na-arịọ wefuru anyị ọnwụ na ọkazikwa anyị ajọ ọrụ wefuru anyị ọnwụ ka anyị na ọgakwuo na ọ bụ na eji anwụ ka anyị na ọgakwuo nna mgbe ị na-anya ọhụrụ bịa ọjị nke anyị na-agwa ọ ife ọma ka ọ bụ mgbe ị na-akpọpụ mmadụ ka eze ndị bụ nke ịtọ na-agwa eze ndị ichie ya ndị nze na ọzọ ndị okolo bịarị n'ọjị ejeghị m ekwukwara unu n'okwukwara etu a ndị ekwe mmadụ ana m awanye m ọjị mana mgbe na-anya ọhụrụ nna lekwa ụbọchị na ụbọchị ọma anyị mere anyị na-arịa ka o si etu adịgoro chie jie anyị emeta ibe na-eme nna mgbe e were ọja gọzie ya ka a taa ya ọzọ na ntụọ ejibogala wee na-ekele mana anabata ndị ichie na ndị di akwa eze ha bịara ịgba na mmezi eze mmebe awụcha ụnụ mana oke mmọnwụ a na-etifụta ya etifụta ọ na-afụta mmaka ọ ndị abịaburu ụzọ apịacha ọgbọ eze a na-ekpechala ọgwụ nna dị nsọ tụsịrị nsọpụrụ anyị bụ ụmụwo zakọrọ n'uru onyere maka emume ịkpọ ji wee na-ayọ ka ị bịa nọnyere anyị na-ekele gị etu si nye anyị ndụ nye anyị arụ isi ike site na mbọsị a mụrụ anyị were ụbọchị nke taata ọ mmemme akpọmụji nke ụlọ Onyele Akwa Eze na-aga n'ihu. Onye na-ewetara gị ozi a bụ Chibuike Ifedilichukwu nwa Ogbunigwe Asamma na-esi Ogiri. Ọ bụrụ na ị nwee emume dị otu a kpọtụla anyị ịchọrọ ka ụwa nụ maka ya ụwa ga-anụ ya site n'aka anyị. Eneneji ya kọpụtara n'uru Onyere ife niile a bụ ife akọpụtara n'uru Onyere ka m were ohere a wee kene Chineke wee kenekwa ndị uru Onyere jidesiri omenala ike na-asụwa ike akwụkwọ n'ụlọ 6,000 7,000 agụniagụ tụtụ ya agụta chiri ya achị agụniagụ onye ta afọ gbadakwa ego ịkparịtakwa afụliji eri chi ka a na-achị ya ahịa a na-agụ ya agụ ịdị agụ iwe taim ịdị ego a na-enwere gị na buno ọ nọ na obodo ejikọ ụmụ nwaanyị ọ na-agbasị ya ka ọka leru ka ọkara esi eri ego ịgbata ego dị iche webedere ego dị iche ịdị ego na-enwere gị na buno ego ya dị agwụ abụ
ọ bụrụ nkiri gị nkiri gị etu ọnụ ya n'elu ka ngọrị ya n'elu ei ọ gịnị dị ebi ya dị agwụ agwụ na-enye ebe onike na ọgụnụ n'elu egoro n'elu ka esi eri ego n'elu ka esi eri ego ma ọ na-echọrọ obi ka ịkpọkọbazie ma ọ dị ebe a ịkọ ọsụkpa ka ọgụsọ na-ebido ụmụ nwaanyị ama ajọ ọkụ ịma wa kwa na gota abuji maka ayo o ti kalo ni maka ka ya boli na kwa na tuli bi aka buji na lo aya bele na bele so ta ma God bless you. Good mother. What you are getting now, Mother Bishop? I need you to know what the dog is. And you don't know all what you see. I want to look at what they are available. Because I don't know why you want to see. I have a little of you follow. I didn't lazy. And don't look at my way now for the way. Yes. Itu kenapa? Chief lain sama aku. Orang yang bersedih, orang yang berumur, lalu. Jangan terlalu. Orang boleh cium. Orang buka. Thank you. Lalu, thank you. Biko ndị ọrụ ugbo ogu na-agago biko ogu na-agago onwe ndị mmọnwụ dị njikere biko ogu na-akwadobe onwe mmọnwụ dị abịa bụ biko ogu na-akwadobe
Ezigbo mmadụ daalụ onye dịrị na mma ọgwụkwa ihe ị dịrị ya onye nwere ike ị na-eme ọfụma ogirisibo eze na ogirisibo bido ka m bịa na-echefu ịkpọfụrụ m ka m bịa na-echefu ọ gafere onye ọ dị n'ụkwụ ọgba bọọlụ ego o kenere ogirisibo na-ekwu egwu ogirisibo obi igbo na mmegasị ọ na-atụzi ego ọ na-eri ego ọ matara ego n'oge eji anyị nwere another option. Anyị na-ekene unu. Ebe ochie anyị ebula onye okwu mana ị na-ekwu olu Chief. Igboji Ugwuonyere Akweze tata ọnwa ịsaa dị na mkpụrụ ụbọchị 11 n'afọ abụ 2026 ọnya na-aga nya ka ị na-afụ ka ga-afụ ya ganye n'ọgwụ
onye na-ewetali gị ya bụ Chibuike Ifedilichukwu nwa Ogbunigwe Asamma na-esi Ogili. Echefuna na akpọsịa ji Ifejiọkụ Akwaeze esochie. Ifejiọkụ gasịzie Akwaeze na eze Nnebụ n'ihi erizie ji ewerizie ji gbanyụọ. Chukwu nyere anyị ndị ji n'aka. Ndị obodo niile dị iche iche na ala Igbo. Akwaeze na anyị na-ebu ụzọ kpọọ ji tutu ndị ọzọ ebido ụwa kpọba. Nke a bụ onyinye Chukwu nyere anyị. Anyị jere competition 2023 n'isi Anambra State bụ na Akwaeze.